obekacha n'ụzọ n'ọkwa mmanwụ Prophet Alusi Ego Global onye amụma egwu anyị abịa ọzọ ka isi abịa ụmụnne m ga-abụ ndị oke ọgwụ maka gwọgwụ tiwala akị na n'ọba ka iji bịa ọzọ bishọp ndị dibịa adresị ndị ọba oversize ndị amụma ọbara tụle ị na-egbu ọbara ahụ PPP the power pass power SKD the senior king of devil ka anyị na-agwa anya nwoke ejeghị nwoke egwu na n'ọba the president ndị dibịa ọbagoli simodowia ọkara odikam onye gburu egbu na-enwe ude onye gburu egbu na-enwe ude onye gburu ebi egbu isi ebi ijela mmanwụ ibe na-aga onye ka ọ ga-emeluchi ya ibe sọrọ mmadụ n'ọbịa ka ọ ga-emeluchi na n'ogo yelo dịka mmụ ndị na-agwọ ọgwụ ego ka na-ekile egwu m ọbụlegwu arobi na ngwụ ọbụlegwu arobi na ngwụ na n'ọnụ ego oyi ijela n'ọba nata maka chukwu doji nwa ngwu onye ijiri obodo n'ana obele nwa chi na-ebelibe na-agwalụ ya akwụkwọ diwala gị ji moto ọgobodogwu nne m lụchi doji nwa ngwu nwaanya ka esi amụ enyi nwanne m ka esi amụ ịnyịnya gwanarịrị gbagwadị ma bụrụ dịka oke egwu dịka m na n'ọnụ egwu nwazola bụ dịka m nwadụ m orumili egwu a na-atụrụ orumili goligoli nye na-eji n'orumili n'ọbịa ka egwu na-atụ n'enunu mamụ ma agwa ọbana n'ọnụ egwu agwa bịa bụ olu m ụzọ egwu m ka m na ya gịnụ nwana na ọba bụ olu m ụzọ egwu m nwodu m aga na dịga m agada pọli mgbanwajala ọgụ nata ọtụrụ kpọmkpọm nwazi m yi eje n'abịa maka jeta ibulu ogiri ji abịanụ ọgwụgwụ tiwala aka gwa gị onye onye ogwugwu agwa ọgwụgwụ tiwala aka bishọpụ ndị dibịa odogwu bishọpụ ndị dibịa dịka na amụ kenelele obele nwa chi na-emelibe na mma ji ọgwụ azụ ọgwụ na nnụnụ m ji ọgwụ azụ nnekwu ọgwụ ị nwere adresị dịka na mụ galụ ya nke dibịa chụ aja dịka were nye ndị mmụọ n'aka adresị ndị ọba bụ odogwu adresị ndị dibịa niile prezidentị ndị ọgwụ ndị ọgwụ bụ odogwu ego egwu uribichala agụrụ ọgwụ mmanwụ na-agwa nna m agwa ọgwụgwụ dịka m ideje ogwu gị n'ọzọgwu ya o ji isi onye ka ọ ga-emeluchi ya agwa ọgwụgwụ tiwala gị agbara kere gwuru onye ogbulu agwa na si mojije egbu na gị mụ na ga-egbu na gị ọ na-anọ ọbụla na n'ọnụ ego alagadịga m ibe na-egbu n'elu ka na-egbu n'elu n'ọbịa ka na-abalụchi m nwa agwa na-ebeluchi m ọ bụ uche m otili mịara obi na agwụ m onye nnegwu ogwu dịka m na n'ọnụ egwu ọgwụgwụ tiwala gị na ngọzịgwa ọba lọrọ ahụ ka njọ ọdọbọgwụ ka ị na-agwa ọgbọgba lọra ka eji malụ gị ọkọgwụ ka eji mala agwa ọgwụgwụ tiwala gị obodo ga ntị n'ọnụ maka olulu ọbara akịkọ maka ọbara nwa chi na-emelibe chụrụ ozie nwa m agwọgwụgwụ tiwala gị na anụ ka mmanwụ na-ara n'ama agwọgwụgwụ ọ bụ na ọ bụrụ gị si nọ gị ọ bụ na ọ bụrụ gị igwe akweta na ọ bụ gị o agwa tiwala gị ọ daa n'ugwu n'elu ụwa ma chọrọ agwa ọ daa na mmadụ na-enye anaghị achọlịla agwa
agwọgwụkwụ tiwara gị ndị golu moto bunye na wa galụla kali nnọlụlụ na-eriwo nna ọ bụ na ị na-azụ abịa n'elu ụwa ma abịa gara gara aga were ọsọ were ije gaba jebe na anọ ọba ikwudo akwa ụmụ papa ọba ebe abụkọ dị mme mma akwa tiwara gị họtelụ na-atọ ka ọ lụrụ họtelụ na-atọ ka ọ lụrụ wee lụsịa mepela na-atọ bụ mgbọsị nwanne m ọgwụgwụ tiwara gị ọ lụrụ nọ na-atọ n'elu ụwa kpọpechela na-atọ richest native doctor dogu na mo kanaloge richest native doctor na mo president ndi Libya oji ogwu azu ogwu na no aro ijele diga mu je je gwaro bi na gumu musi mu le je wego ijele diga mu ego mo bụ egwu arobi na agụ ka na-agwa gị tu mo bụ egwu alụsị agwọgwụkwụ tiwara gị na nụ ka mụ na bịa n'ama ibe sọrọ mmadụ ọgwọ melu chi enu ibe sọrọ mmadụ melu chi ehoho arogwu na agụ m mmadụ nwe osimiri akpali kpụrụ ụgbọ na n'ọnụ egwu sọsọ atụbọ na n'ọnụ orumili arogwu na agụ m sọsọ atụbọ na n'ọnụ orumili atụbọ na anụ ụta mmiri agwọgwụkwụ tiwara gị nwaja karụ na ọ ga-ala n'ime orumili azụka nkọ na orumili jee bili ijere dịka m ọ bụ na oke osisi daa n'elu ụwa hụ m nụ n'ebe esesie n'ọrịa ọ bụ na oke osisi daa ikiri ka awụsalị n'ala oke osisi na-eme ọ daa n'elu ụwa nụ oke ikiri ka awụsalị n'ala agwọgwụkwụ tiwara gị agwọgwụkwụ tiwara gị bịa n'ụlọ ọdụm oho ara obi na-agụ m ewu agbagoro moto kpee m ọgoro moto bunye alụsi egwu kene ka mụ danya gị agwọgwụkwụ tiwara gị daalụ ọrụ onye nnegwu ọgwụ daalụ ọrụ n'ime imela alụsi egwu onye nnegwu ọgwụ daalụ ọrụ na aka ihinyalụ mmụbụ mmanwụ ọgoro moto bunye alụsi egwu agwọgwụkwụ tiwara gị gwanọ m ka mmemme n'ama agwagwa m ibe mmemeluchi mụ ara obi na-agụ m m ibe mmemeluchi mụ ijere dike m ewu akpala ke na-egwuru onye gburu ma kolikoli agwọgwụkwụ tiwara gị odogwu na-eji ogwugwu m onye ọ bụ n'ibe na-emeli ibe n'ụwa mmadụ etikwenye ngọ ọ bụ na agwọgwụkwụ ibe ego mmadụ etikwenye ngọ tachalụ Triple hotel odogwu na gị hụ ya Golden Egg Hotel agwọgwụkwụ tiwara gị Golden Egg bụ odogwu William Van Club odogwu na mụ kenelu n'urina William Van Club ndị ọma ndị ọma agwọgwụkwụ tiwara gị odogwu edeghị ogwugwu egwu m ka nji ahụ ojelima egwu m ka nji ahụ ojilimaru alụsị akụ mmekọ odogwu na mụ kenele gị alụsị ara obi na-agụ eze nwaanyị nwacha na-ebute ga-ebute nwacha eze nwaanyị na-eme nnekwu ibe nwacha na-ebunye ga-ebunye ọka alụsị ọ bụ na ị na-azọbịa ma bịa ga na agara aga ọsọ were ije jebe ebe akwa ịlụsiala akwa agwọgwụkwụ tiwara gị ọ bụ na ọ gwọsịalị gị ọgwụ ma bụ n'anya onye ibe na-emeli ibe dị n'ụwa mmadụ edeziri onye bụ ngọ ojiọgwụ azụ okwu ọgwụ ka iji azụ ọgwụ ego bara ọbeke ya lụ ego ji si na mmadụ igbo onye ọgwụ ego agwọgwụkwụ tiwara gị onye ọbala ọra na n'ọnụ egwu onye ọkọ ọbala ọra onye ọkọ bụ odogwu onye ọgwụ dịka na amụ kenele gị ogwụ dịka na amụ kenele gị mmadụ ụmụ orumili a na-atụrụ ọnụ ma kolikoli ijele dịka m ego ma bụola egwu anyị egwu arobi na-agwụ bale nwa chukwu agozi chukwu agozi wawa ego
gị nwe m ọzọ ọgwụgwụ agwa ọgwụgwụ dịwela ka odogwu adịa na malile gbogbo ni mo ma buru dika na bela kwa dika mu le gbogbo je pe mu lo kana wa no mu le je mu dada mo du magana bodo gwe go je dika mu nyano kata na no wa no ba ke konu nyano kata ndi madu bula ke go gavanu kini ka ba de ku na no wa no sina dikiri na pe bugo la kwa ileba na-ekwu na ndị kidi na-apụ egbugola agwa mana o nwere ibe na-agwa ndị mmadụ kidi na-apụ edekpuru agwa ma goligoli agwa okwu tiwara gị akwa gba egwu elisi adọwa a na-ekwuro na nkịtị na-ere ụwa mụnne m agwa okwu egwu elisi adọwa ebulu je ebulu na mgbanwe na-eji oribili ewu n'ogwu a na-egbere ọrụ nkịtị ka na-akọlụ gịnụ ife na-apụ na zodika ọbụna ọgwụ ga-azọrọ gị ma na ego gị ga-azọ gị ooo ijeleriga ọbịa ka o ji dị nnekwute mba onye ma onye ọgwụ na-achụma nnekwute ego ka ego ọgwụ eji achụ nnekwute ego ya na ọgwụ eji eme nnekwute odogwu ana ogwu na akụmụ mmanwe na-eji orimiri ewu kata ka nwoke na-agbala ọsọ na-enu ụgwa nwanya na-agwụchile di ọ bụ nke onye na-eji ogwugwu arobu na dum ka ije na nando ba anyị ka jesu to nya je mmanwụ ije na nando eje jesu to ndo wuta mmanwụ dikeke bile bala na nando bi da kolokolo chido ye mega obali da bodogu president nando youth president dikamu dogwi de jogu gi na nonu mu obale da dikamu da alu ke da dikamu anna mulu na mata kile anna mulu si da mata we bawo bia we ma je we mulu ogawanya akwangwele ni bulo nwa gi na muturu bia akwangwele bulo nwa chiro je meka obale da tolo itenyi na ndo mulo dogu isi nya mu oke mma mama logo dogu ego oko buluzo oko buluzo dogu na no ga legi maro bi na go bele hira di kemi na no ego o wa li manya yin na mudi ulele pita manya je mo buma manya je gbo chafo inwo sa nyabu manya inanya loge o charo ijele di kam ulele pita ndioma awa aijero kuzu kombe kuzu ni bili bogada ejezu tekekeji bonye ema kaze di jakwa kuzu sedi bi adikamu na no kamu na kwa na ma eze di jakwa bala tule ugoji di kemi na no kamu de be na ma aro bi na ko akumutawaluba power eze di bia eze di bi odogu da lolo ni na menagu mawo eze di kamu aijana to bo di ka jesu to nya jeje mawo bonye na ma da nkwa ageni na ndo gani na ndo do bi na no ka de jegumu adakwa mo gosi akumutawaluwo gilige julupa mawo na mo kenelegi iso na ndi ogu keje mala yi no be keje mala e ndi ogu adi wo ndegute yi amana ndi go di mama ho roguna gumu yo mama jiro jamu wali le wa jiro jamu na galumya abona ti wake agwanda pelogi obu jimu tili mi aroguna gumu agwa do mi lo ma go rimili gugu ti wolaki mo ngaro mi lo ma go chi man leji ni lo ma go chi mili man na luoi ani le bo ba je pe wi lo opu se de wori lo koli
oge mmechie ndị eze ole gịga nnaba na ma nwago mgbozi ọzọ na mma abịakwa ọzọ ọgbọgbukwu ugbodogwu egwu bụ na ọbịa